kwadi ha o ichiri kwam n'ala loje ala ka bịa gị just bịa wuro nwere m gba ya ihe olezus asụkwụ ka dịrị na pedal gị gwa m ihe olezus jikwa nwa ya kwọ m bika dịkwa akwọ m ha ngwa igoro m jiji m ya aka irigoro m rụrụ ụkwụ gbado n'ala maka ụkwụ bụ ka m pushe gị anyị emebiela ole ka shiri dị ike inyona Chief, nweta egbe shiri kwụpụ gị n'ọchị egbe okwuru gị n'ọchị ele ka bụ dị mkpa na gị na-eshiga ahụ ahụ oke maka chụkwasị gị ma mege bụsa m ngwa igwe na otebi gbuo ogo Chief, kaila. na ọ gada ala kpọọ m kpọọ ma ị ga na anwụ na ama m nye otu ga-esi akwụ maka nwoke mee eleke gị ya echi mebie kama ị ga-asị m na ịmada anya gị eme ihe ha n'ọga adakwala werekwa wayo mmiri ahụ ma gị ma mmadụ onye bidoro igwe m osichi bigbo ọ na-abụ ọchị lọtụnụchi bụrụ ala gachi nga igwe m shinigwe onye pụọ mgba bụrụ gawa ụgalị shinigwe m pụọ ọ bụrụ nga nye ha mụrụ iri nga iri gị ele echichi bịa nga iriwe na ọnirie sị m shinigwe gị pụọ ofe egburu ka ma gị ha na ọra akara ntara imo chere obe ọrụ na-eso gị rie ofe iriri ofe etiri ụda ana m eti ya akanwụ ana m eti obu ngwongwo eburu ọrịa laa egbu igwe eburu ọrịa laa bụ ngwongwo bụ ọ krọs gị ihe bụ krọs gị ga-ebu gị anọta anyị gbuo ogo buru mmadụ nwochene bubu ya nyere m aka butete ime ike nga akwa chere ibu isi na anyị ma anyị chere ọ mụ na-aga taa akwa chere ibu chief kpechiri ibu ihe bụ chief ndị gị hụta ndị pụgo monopọs dem you ihe mụtara mgbe ndị nwere nwoke si Amerịka ihe o jiri lụọ naanị dem you ime elu m ala emego dem you ma awa ego ma awụ nta ụmụazị bi ego eji dọla lụ o jiri okwu dem you nwanne m nwoke dị ọkwara nne m ọkụrụla Tobias ihe o ji lọta gị dem you ụmụaka abụrụ ọdọ onye ha na-eze elu ugbu a nwe nke na-ebuji moto n'ọzọ dem you mmadụ akpọ ya oti dem you eme dem enwe ka ọ ga-eme dem thank you ngwanga ọ dịghị ụba gị itite nsogbu ite onye iwu ọkụ ha aka ọgọkọkọ ndị ochie agawala nwa na gasịrị ha na-agaghị akụkọ ha hand robbery mmadụ ga-etiche ọnya ha were ihe ọnya ha matara were rie ọnya were ọchịcha nwere ya nga ngwa ịpụ pụta m ọ ya hapụ igwe zụtata obere kerozin fee nwee ọkụ onye nyesa ya mamịrị nyesarala ma m nyesa esi diem medium gụ na nwa gị diem